Keenụ ka unu merụ ndị Igbo ya mara unu mma nke onye chiri ya zere. I love you guys, okay? So my number one question goes to the Igbo as a whole. Igbo, just generally for the Igbos. Biko nụ ndị Igbo. Question m jiri wee bịa today wụ na when this whole thing was happening, mgbe mụ na Ogechi Okeke na-enwe this issue on this blue app, achọrọ m ịjụ unu biko nụ ọ na unu ada ahụ whatever that was going on that time, ma nwoke ma nwanyị ma dimkpa ma in fact like everyone, old, young, everyone. Does it mean you guys were not seeing all these things going on? I believe all of you were seeing it. O nwere onye n'ime unu pụtara nụ sị this thing that is going on ka akpọkele these two women, these two ladies, ka a jụọ ha ajụjụ gịnị na-ese gịnị na-afịọ what is going on can you guys forget this or can you guys forge ahead or can you guys apologize to each other o nwere onye kwuru ya nụ o nwere onye mere ya nụ I felt humiliated ihe a kpọrọ the whole of ndị Igbo nọ na social media this same ndị Igbo ka m pụtara and stood for them and agitated with them for nnwere onwe ndị Igbo without minding anything without minding na mụnwa wụ nwata nwaanyị gara di n'ije mba n'obodo Awụsa obodo ugwu without minding that this is a nwata nwaanyị na-alụ di n'aka ndị Fulani. I came out, we did the fight together without minding anything. At some point, I mean, all of you nọ na be unu, you guys does not even know what I was passing through inside the northern region. O nwere onye n'ime unu ma, nobody knows. O nwere onye manụ. Just because I felt, okay, ọ ụmụnne m dị here. I can't just leave them, no matter what, no matter, in fact, even at that point, the whole thing was almost ruining my marriage, but I still never care. The day I quit from ime agitation of the referendum of ndị nke anyị was mgbe ha mechara na-akpọ m sabo a saboteur. I came out. I cried. I shed tears. I'm like, mụ nka na sabotage unu on how? On which ground? Ka sịkwa na gịnị? On what? Mụ na onye na-akpa nkata unu. But still, ndị mụ na ha na-achụkwa the same freedom, they came out na-akpọ m a saboteur. I look up, I look down, I'm like, does these people really want life a risk m na-take to them? Do they really want it? I know how many times my support, in fact, even I'm not gonna say much, but I know how many times my support I called the attention of my husband. I know how many times. When I said calling attention, unu ga-ama where the call should be coming from. I still see that I will see the end. I remember when I spoke with Simon Ekpa. Simon Ekpa told me, Nne, ị try you have tried. You have done your best. For now, calm down. For your safety. I remember that time. He told me, "Nne, gbaa break." But still, the people mụ na ha so na-achụ anụ ended up saying that I look like the anụ ahụ a na-achụ. Why? Because a lady called Ogechi Okeke Njaka ṅụrụ iyi that she must destroy me na this blue app. That Oge destroy him, that I will watch na eh, na I will na I will not watch anything again. Ya ṅụọ dị iyi. She used to say it. You guys were seeing it. At a point, I had to send somebody, go and beg her for me. Okay, ọgọdị na o filiri na m mejọrọ ya, ya hapụ m aka, ya hapụ family m, ya hapụ ụmụnne m, ya hapụ everybody that related to me. I know that lady, amara m onye ọ was, like she said she's a police officer, Obi Abuja here. Because I used to forget so many of these people. And the lady, I believe the lady ga-agwacha ya that thing, she will still come back to her platform and start where she stopped from. Sometimes I like those videos some people were playing. Of course, when it's too much for me, I do come out sometimes and talk. But even that I'm talking, I never showed her picture. I never said, "This is you here." Like she indicated so many of my pictures and said that I should take her anywhere. O nwere onye n'ime unu pụtara na si nwaanyị a na-eme ihe a. I remember when she removed the picture of my child. I have the video. Picture of my daughter m ku n'aka. Na-asị nwa a na-eji ka aṅa ahịa. Na nwa a na-eji ka aṅa ahịa na-akpọ ya ikwikwii na lekwedị nwa ikwikwii alekwe nwa ala nwa jiri ya. O megidere ihe a, megide ihe a to the extent she sent people to my village. Ha ga video mma m. Ebe mma m nọ na-asụ nkwụ na mill. They should go and video my mom. The lady ya na rụrụ the thing wude onye be anyị sef, and this is the same lady mgbe nna ya nwụrụ wụ nwa eze ndị be anyị, mgbe nna ya nwụrụ, sọsọ mụnwa wụ onye ji efi. In terms, I don't know about men, mụnwa nwaanyị wụ onye ji efi wee gara ya condolence, gara ya mgbaru na be anyị. Ndị be anyị na-akpọ ya mgbaru. Egoro m nnama kpụgara ya na be ha. I don't, she's not my friend. I don't know her. Mụ na ya ada na-akpa nkata. I think I saw her twice in my whole life when we were young kids. But ya na this same lady came out to destroy me. The lady nọrọ there na-agwa ya about my family, about my mother, about my mpamango, about ụmụnne m. O nwere ihe a ekwu ekwu ha ekwu ha ekwu that day. And that was the day ndị iche dị na be anyị gave me victory on this whole thing. Because eze be anyị nwụrụ, mụnwa wụ sọsọ nwaanyị buru nama were jee mgbaru na be ya. It's just like mgbe parents Nnamdi Kanu nwụrụ, Maazị Nnamdi Kanu, esi mba anyị send their people, ha jiri ụda ehi wee jee mgbaru, condolence visit to Abia State. But this same lady came to humiliate me. And that was the day Ogechi bịara gosi picture m na-asị, "You kidnapped these children. You kidnapped them. Take me to anywhere." Ndị iche dị na ana be anyị with nna ya nwụrụ m ji enyi were jee mere ọgọ. That day ka ha gbara m arịrị. There is nothing this lady did not do to me. O nwere ihe ada eme na o mefọrọ m. And all of you were watching. O nwere onye pụtara in the whole of this blue app si m nne onye a emediri ya gịnị ma ọ gịnị. All of you are watching happily while she swear Even when I sent for someone to go and beg her for me, gaa yọọrọ m onye a shi ya hapụnụ m aka, let her leave. At a point I left, m bịa hapụ dị my social media myself. I don't even come in again. I don't even do it again. At a point I have to leave. I still almost 2 years or 3 years. That's why it's like my page is coming up now. I don't do media again. I don't do stuff again. Maybe nọgide nọgide, I go to TikTok and like maybe just I just go off. Ka m makwa ma ọ ga-ahapụ m aka. I'm a woman. Before these things happen, people comes to watch me. And when I feel like watching others, I go to their platform, I watch them. Ebe ọbụla ọ hụrụ m, platform ọbụla ọ hụrụ m gara, she comes there, start attacking me that I must go off social media. Even that she said it, I did what she said and left the social media for her. O megide m, emegide m ihe m ji ụmụ m nwe iyi kama m agaghị achụ gị, instead m agaghị achụ gị. Let the worst happen. I'm not gonna repeat iyi ahụ m ṅụrụ because I've fulfilled that iyi ahụ m ṅụrụ. Onweghị any member of my family she did not humiliated. Onwero o mechara kwuo ada nne m, kwuo ụmụnne m niile. I'm like, you are going too far. Ha wish imegide m gị hapụ m n'ụzọ. I will have the mind of forgiving. I will have the mind of letting go. Imegide m ihe, megide m ihe, megide m ihe nsi ụwa m pụtara. I've never seen such a thing. I have never in my whole life, I have never, and I don't wish to see something like this again. And onye ọbụla ga-apụta mee m something like this again, I will go more than where I went now. Anybody guys know mụ problem ya, you will come out humiliating me. I don't want to have issue with anybody again. Onye ọbụla n'oru onwe ya. I have tried my best. Sọsọ mụ nwa nwaanyị Igbo gara di n'ala Hausa that came out to stood for her people. It's fine. But all I'm going to say is, even the people that are supporting her now, nke I don't want to mention names. You guys saw when all these things was happening. People that I'm put today will call him, you are our father. We will call him, you are our mentor. We will call him, you are our hero. They saw all these things. They could not call the both of us and like Ngwa. They could not invite us. They could not put us on conference call. They did it. They allowed these things to keep going on. At some point, I'm like, does it mean that Igbos hated me? Go again. I felt like ọ na ha hatiri m, ha hatewara na m, mekwere na ha gịnị, while I'm the same person that stood megide dee akwụkwọ. Because of Mazi Nnamdi Kanu, I did a book. And everybody saw it. And I came even when they were arresting. Iyiri efe Biafra, they will arrest you. Ana m apụta n'ehihie. Each of my birthday, I dedicate it to him. Well, m ji were pick interest on this whole thing was o nwere some preaching ya na-eme. Ị na-ege the preaching a na-emepe gị anya, na-egosi gị what is happening round the world, not even just our own country, ihe na-eme n'ụwa. His preaching a na-emepe gị anya, ga na-adị more enlightened, na-ama what is going on. That was when I started picking interest and I'm like, "Okay, let's do this whole thing together." Ama m mgbe a na mgbe like the whole thing was so, it was so, I mean, the nsogbu dị too much. I know when I came out, o nwere video m mere mpụta. In as much as m lụkwara di n'ala ugwu, mpụta nkọwara ndị ugwu nee ka ndị Igbo dị, nee ka ndị ugwu dị. The whole thing went everywhere. A na-akpọ na call, a na-ekwu ọkwa nwunye gị na-eso ndị Igbo na-eme ọnwụnwụ, maka na di m hụrụ m n'anya, like love o nwere ebe m nọ. Mụ na di m esechala because of this agitation of a thing, and I capitalized m na di m hụrụ m n'anya. That's why m ji stood firm and do it. Ama m na worst come to worst, ọ gaghị achị m la. He can only gradually na-atry ma m ga-ejiri ya nwayọ. But at the end of the day, all I could get from everyone was nobody cares. Ma ndị na-abịa asị m hapụga ya, ma ndị na-abịa asị m ahapụla ya, nobody cares. Nobody asked me, nobody called. Even the people we should look up to them still went in getting sand for her. Instead of this same person ịkpọ mụ na ya, and ọ ma na ya kwuo okwu, I will listen to what he said. Ya kwuo okwu, I cannot say no. If he opens his mouth and say, "Nne, ozuola," I will not say no. But all they do was, "Okay, let us fight with this lady. Let us do it with this lady." I will not say anything. But dịka ya nwa si wee pụta nwee iyi na o nweghị ike ịhapụ m n'oge destroy m. I hope you guys saw where the whole thing is today and where the whole thing has landed everybody. I'm gonna say this thing now. N'ime obi m, inside my heart, eburuzi m Ogechi n'obi. Before I had her n'ime obi m, o nwere ya gasị gị na mmadụ na-ese okwu, ga-eburu onye ahụ n'obi. And when once ịbụ mmadụ n'obi, ọ Chineke ka ọ dịra, both you and your thoughts and your mind. But I don't have her n'ime obi m again. Eburuzi m ya n'obi cha cha. But all I'm gonna say, justice must prevail. There is nothing I can do about this whole thing. It's beyond me. Okwu anụrụzi m n'aka. I have fulfilled iyi m ṅụrụ. O megide m ihe si na ọ ga-edestroy m. M ṅụkwa n'iyi na aga m ahapụ ya. Mụ na ya ga-emegide dịka gọọmenti ekpe ikpe mụ na ya. She used to say, she would come out and say, "I have destroyed you." I have all the videos. Then mụ ṅụkwa n'iyi that I will not let go until ekpere m na ya ikpe. And this is it today now. We are on the process ka ekpere m na ya ikpe ahụ. And I'm happy. And I fulfilled iyi ahụ m ṅụrụ with ụmụazị m. But all I'm going to say is justice must prevail. Ọ wụzi justice ka ọ dịzi n'aka, o nwerọzi ihe dịzi m n'aka. So I don't want people coming to tell me, don't leave her or leave her. No. Where were all of you watching me now? Ka ebe unu nọ mgbe two of us na-enwe this problem, o nweghị onye sị nne selatatụ aka, nne hapụkwanụ nwaanyị o zuole. Even when I send the police woman twice. Ama m, I can't recall her name, but o beziri Abuja. I send her, I'm like, please go and beg this woman to leave me. Ya emech ụmụazị m mee ha akaja. She's an American citizen. Ụmụazị m the same thing. Biko, unu nwa na-abịa ebuli m because of yanwa, o nwekwa ihe m mere unu. Enwere m issue with you people. Unu hapụ m aka. If you guys don't want to leave me alone, I will make sure Nigerian government under the office of Chief of Army Staff, they will write to American Army, American soldier. They will write them. They will write them. Unu nwa na-abịa on her behalf. Because when I say it, you people will think and start saying she's threatening people or not. It's not a threat. Unu hapụ m aka. Because mụ na unu enweghị nsogbu. Unu hapụ m aka. I'm begging all of you. You people should leave me. I've realized that now. Otu m si were wee ụmụ Igbo and risk myself to them, my life to them. Ha esi otu ahụ were wee m. Unu hapụ m. If you people continue, the next they will call the attention of her husband. Nigerian government will call the attention of US military. They will call their attention. Ya bụrụ na di ya ama ihe na-eme, he will start knowing. Ya bụrụ na US army ama ihe na-eme with so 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 person's wife, they will know what is going on. Unu hapụ m aka. Unu hapụ m. You people should leave me alone. You people should leave me. Let me have peace, because what you guys did to me has caused so many things to me. Has caused BP to me. Has caused so many things to me. If she cannot tell you people to leave me, next they will signal American army with aha di ya to call his attention, and I have his videos as well. Ebe o sokwa na-ekwu m. Unu hapụ m aka ka okwu a beregodi like this. You people should leave me. I am begging all of you. You people should leave me. Adị m eme Facebook ka akwụọ m ụgwọ. Ọ bụrụ taa ka m nụrụ, I came here to fight with my people for their referendum, for their freedom. I came here for the liberation of my people, nothing more. I don't need anything from Facebook app, whatever, money or whatever. You guys can see my page for so many years. I'm not interested on that. She came here for one thing or the other. Since I'm not loved, I'm not welcome, people are regarding me as anything. Because of nsogbu a mụ na ya nwere, at least ya na ha regard m, ha ka eme ka ha doziere anyị. And ya bụrụ na ha bịara for ndozi, I will accept it, because I don't want all those things going on. But nobody did. All they enjoy, they derive joy. Ka ọ pụta ka ọ na-ewu m leti. Biko, you people should leave me alone. Because if you guys continue, ihe ọ bụla unu na-eme m, ọkwa ya nwa ka unu na-eme. I'm telling you guys the truth. Ọkwa ya maka unu na-eme. If you guys don't wanna leave me, unu ga-anọ here ya eme unu n'anya. The next thing you people will hear that yes, Nigerian government akọlọla the attention of US Army. Akọlụkwa the attention of her husband. Unu hafụ m aka. Evuzi m ya n'obi. I have forgiven her deep inside my heart. And this forgiveness is coming from, number one, I have fulfilled iyi m ṅụrụ with ụmụazị, because o megide m ihe m ṅụọ iyi na only justice ga-ekpe ikpe m na ya. The same thing ọ ṅụrụ iyi na ọ ga-edestroy m na social media, na ọ ga-edestroy my career, na ọ ga-edestroy my political ambition. And everyone was watching. Ị na-edestroy onye ọ bụrụ gị kere ya. Ị na-edestroy onye mara agbara o ji wee bịa ụwa nke ya. Please, I'm begging all of you ka udo chia. Ị nọrọ na platform gị, hapụ m aka. Akọgaghị m n'ubi gị. I will never call anybody's name until my end time. Aga m apụta sị I will refer to anybody or I will call anybody's name. I will never. But if you don't leave me alone, if you don't leave me, you people na-apụta na-ebuli m together with her. If you guys did not leave me alone, ya wụrụ unu na-eme ma ọ ya nwa ga na-anụ ụda ya dị ya. Unu asịkwa na ọ gbajuoro dọrọ unu like ebe unu achọzighị ịhafụ m. I don't mind. I don't mind. I cannot withstand this kind of trauma again. I cannot withstand this kind of humiliation again. I can't even, enwere ndị m dị obi to withstand it again. I cannot, because I went through hell. Unu sikwanụ na ọmụnwazi ga-awụzi onye unu pụta unu eji na-eme ihe sọrọ unu. I swear to God, imechaa m ife ile na m nọ Nigeria, gị na-eme m ihe, then gị nwa na abroad, you have all the right to bully. Is your First Amendment right. Imechaa m, ịlọta Nigeria, gọọmenti ekpere m na gị ikpe. So unu hapụ m, biko. Onwe onye m ga-achọ, agaghịkwana m ịchọ mmadụ. Onye ọla nọrọ onwe ya. You people should leave me in peace. Since all these things have, there's a lot to talk about, a lot to air, but I'm not this kind of person. Unu cheke from when this thing bidoro, I haven't come out and sat down like this na m na-ekwu ihe gbasatara all these things. A lot, a lot. I keep hearing people, this person will be saying this, that person will be saying this, but onwere onye nụrụ anything from my own mouth. And I'm not interested to start talking, this is what is happening, this is what is going on. I don't interested. All I want is, I want my peace. And at the same time, I want the peace of everyone on this social media app. You people should create peace for yourselves. Both you that is watching me and both Ogechi as well. Onye ọbụla create a peace. Ka anyị mara ma ndị mba ọzọ, the way they are seeing us, ha na-ahụta anyị as in these people are something else. Ka a mara ma ha ga-akwụsị ị na-ahụta anyị like that. Ndị ugwu na-ahụta ndị Igbo something else, ndị Yoruba na-ahụ ndị Igbo something else, because ha ncha nọkwa na this same blue app, this social media, but nke ndị Igbo ka njọ. Every time is all about fighting each other, fighting themselves. I think it's hard time onye ọbụla stop ya. You guys should stop. Ma ndị Ogechi na fight, ma ndị na fight Ogechi, the whole thing has ended. Ihe okwu ebiele na okwu ebiele. You guys should use your platform and start up another thing. It's not an issue to be talking about. All governments got there n'aka. If you come to your page, I believe you should focus on another thing. Onweghị onye ya na gọọmenti ga-enwe issue, onye ahụ agacha lọta, onye ahụ asịkwa na ọ ga-emewekwa the same thing mere ya ya nwee problem, except maybe onye ahụ adịgo addicted to that. But onye ọbụla on his rightful senses, gị nwee problem once, ịgacha nke ahụ lọta, gị jikwalata onwe gị. The two persons I respected on this whole thing that I would have tried my best ka amara m onwe otu a ga-esi wee mejie ihe ya adị ọfụma was my mom and Ogechi's mother. These two mothers, they were the people I listened to them. Ya wụrụ na ihe ndị a niile, ma ya onwe nke ya, ma ndị ya na ya so, ya wụrụ na ha pụtara mee ya mgbe e kwesịrị ịchọwa ewu ojii before chi ejie, mee ya in a way all the supposed to handle, I don't think that this whole thing would have gone far like this. Should I say it's the will of God, or nke anyị ji were wụrụ mmadụ? Everybody is trying to see, okay, ka m merie, ma ọkwanụ ka m mee gịnị. Onweghị ihe mmeri dị here. Polisi ada egbu mmadụ egbu, polisi ada abọ mmadụ abọ. It's all about your evidence, my evidence, other people's evidence. Ekpe ya, ekpe ya once and for all, nke ahụ aga. Nne, this is limitation of other things ị ga na-eme. Ọ nna, this is limitation of other things ị ga na-eme. That's all. Please, achọrọ m ka udo chia, ka onye ọla n'oru onwe onye ọla focus. Ịpụta na social media ya hụ na ịma ihe iji onwe gị eme, that is your problem. But for me, I'm not interested and I'm no longer interested. And ị mara m na social media, ejide nọmba m, don't call me, don't call me, because when you keep relating with some certain people, iwu na problem ga na-adị. Ị mara m na this blue app, you have my number, don't call me, don't WhatsApp me. Just day your day. I don't need all these things. Any day ma ọ dị na mma onye ọbụla. I am done, I am dusted, because it's all about nonsense talking, nothing more. All I know that justice must prevail. Mgbe nta mgbe ọbụla, come rain, come sun, etere ụgba, etere ose. Next time, you guys wụ ndị wụ our elders that we are looking up to, unu hụ ebe ụmụnne na ụmụnne na-ese okwu, you people should try and make peace. I've saw, ahụgo m a lot of people coming to my inbox, ndị kpọrọ onwe ha men of God, a lot. But these same people were there mgbe this problem na-eme happen for years and I watch. Ị ga-ejiri sad moment mmadụ ibe gị na-akachi phone, apụta na-ekwu mmadụ ibe gị, ya na-atọ gị. And when all these things was happening, you guys will not see me talking, you guys will not see me saying anything. I will not come to my platform. Unu ọ na-echekwa onye a, how does she used to feel? Unu ọ na-echekwa ya? Today now I have BP because of this thing. Well, am I hiding it? I'm not hiding it. Mgbe ị ga-anọ mmadụ ibe gị a na-ekwu nne gị, na-ekwu nna gị, ọ na-ebi echiche okwu ụmụ gị, ya kpọọ gị uncircumcised, ya kpọọ gị alụmajiri, ya kwuo nne gị ụsụra nne gị, ma ọkwa na ụmụazị na-ara nne gị. Ndị Igbo, ndị Igbo, I swear to God, ndị Igbo, Ma dimkpa ma nwata, ndị Igbo, if you people cannot come out and stand firm, unu ahapụ ihe ọjọọ many of you people na-eme mere mere n'ihu gwọmpịta n'azụ, I swear to God, ala Igbo ga na-enwe problem steady. Ya unu agaghị astop unu hụ ebe mmadụ ibe unu na-agafe limit of line ya, unu agaghị kpọọ onye ahụ dụọ ya ọdụ, ma ọkwanụ nne stop, ma ọ na stop, ma ọkwanụ ka ekpe udo. Ya wụrụ n'ala ugwu ka mụ na this girl na-enwe problem a, mma all this ndị malam abata na this case. Ndị malam ahụ dịka like our pastors, ha bata na this case, they will caution us, they will invite us. That's how they do. Ama m about ndị Yoruba because I don't really know their culture, mana ndị Igbo ga-anọrọ, ụmụ Igbo ala egbu onwe ha, na-egbu ụmụnne ha na ụmụnne ha na-ese na-ekwu, ha na watch na catch fun, make it like it's fun, and you don't know how the other person feels. So please, you people should talk to yourselves. Ma anyị na-ele anya n'ihu, we have people we look up to them. They should start doing the right thing. Everybody is on this social media app, even the dignitaries ha nọcha na Instagram. Many of them nwere accounts, but they don't handle it, mana ha na-ahụkwa a na-agosi ha. Ha nwere people that handles it for them. Some of them even do it by themselves. They see what is going on. So biko, otu a ka ọ ha m n'ọnụ. Ị mara those your gangs, like you used to call them warriors, talk to them, because if they continue sị na ọ mụnwa wụ Mariam wụ problem ha, nne, the whole thing, ọ mụ na gị ka ọ ga na-adịrị. If they continue, ọ mụ na gị ka ọ ga na-adịrị, ọ mụ na gị ga na-ese, ọ mụ na gị ga na-aga find this whole thing. If they continue, ọ mụ na gị. So I don't want this thing to continue like this. Ka o bere. Me too, I'm begging you, talk to them. But if you don't want to talk to them, if they continue, I told you, the next thing, they will invite your husband on this issue. In the sense that the American government, the military, where your husband is working, ha ga-ahụ what is going on this blue app with you and I and other people as well. So gwa ha ha hapụ m so that ka anyị, I mean, let's just know how to sort this whole thing out. See how they should leave me alone. If they did not, I am telling you my mind. If they did not, a ga-call the attention of your husband. Maybe his working place now. Abịa marawa what is going on, what is happening with your wife, with the people, and what is it, and different different issues will start arising. Unu hapụ m aka. Unu asị na m lụrụ onye ugwu. It's my choice. That's what I wished. O nwere ndị na-alụ ndị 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 ọcha, other places. My wish is what I want. Nna m na onwe nke ya lụrụ onye Awụsa sef. Nna nke m. So na m gara lụọ onye Awụsa is not a crime. It's choice. Nna m lụgide lụgide lụọ onye Awụsa. Ask. Jụọ onye ọla onye Ihube ka ha gwa gị. And ụmụ ya, ụmụ the woman wụkwa ụmụnne m, were all together. Na m mụrụ ụmụ ịrapụ ụmụ m alụmajiri ụmụ nwa nwa n'ala Igbo. Mgbe nta mgbe ọbụla, they can still come to ala Igbo. So why all this stigma? Why all this? The more you guys are doing this, the more all these things is causing more problem. Gwa ndị otu gị ha hapụ m aka. Everybody should pay his day. I don't even want to go far on this thing again. Ya wuru na gị nwa with ndị gị na ha kwụ came out and do the rightful thing ka enwe ike were dozie this thing, the whole thing would aka ama ka a ga-esi wee mee everything. But I don't know ihe akwụkwọ unu si wee chọọ ya. Biko, just tell your people to leave me alone. Ha hafụ ị na-akpọ ụmụ m almajiri, ha hafụ ị na-akpọ di m uncircumcised, ha hafụ all these things. And this is why I wanted us to go to the justice, so that ka enye gị boundaries of where you're not supposed to cross. O nwekwa nke a ga-enye m, enyekwa m ya. That is what it is. And not even only me. Ị gacha ya lọta, ị ga-tread with caution. Gị na ndị ọdọ na-emegodi ihe, gị nwa ga ị ga-asụlatazi gị nwa on your own. Ị ga-asị, "No, let me no go far." And nne, we are all aging. Every day we age. Every day we go close to our graves. Even if we're destined to live 100 years, 150 years, 80 years or whatever, onye na chi ya. But every day we sleep and wake up, we are getting there. The day, the month, the hour is reducing. It doesn't worth it. And we all got kids. Ụwa awụ onye ọbụla ị na-eme ga-echetakwana ụkwata azụ m ma nọrọzie ihe m metere, ọ ga-abịa sowe ụmụ m. Ihe mụnwa metere, a ga-eji echụwa ụmụ m? Nobody knows. That's why ụwa ị na-eme, gị na-eche ihu, gị na-eche azụ. Be calming down, take it easy. Ụwa dị omimi. It could be anybody at any given time. O nwere ndị na-alakpụ na ha ga-eteta, o nwere ndị ga-arịa arịa ha otu a ka nke ha si wee dị, o nwere ndị, so many ways. Owu ya wụrụ mmadụ echi ka ihe mmadụ ga-akọ. Nne, take care easy, please. Ịgacha nka lọta nka ya wụrụ ma ndị a ha gị na ha nso ada agwa gị okwu, take care easy, take care.